Akwụkwọ Ndị Ikpe isi nke 7. Jerubabel onye ahụ bụ Gidiọn na ndị niile soro ya wee bilie n'isi ụtụtụ maa ụlọikwu ha n'akụkụ isi iyi Harod. Ọmụma ụlọikwu Midian wee dị n'akụkụ ugwu ha, site n'ugwu nta mmụọ n'ime ndagwurugwu. Jehova wee sị Gidiọn, ndị nke na-eso gị bara m ụba inye Midian n'aka ha, ka Izrel wee ghara ịnụ isi megide m, sị, aka m azọpụtawo m. Ma ugbu a, biko kpọọ oku na ntị ndị nke a, sị, onye na-atụ egwu na-amakwa jijiji, ya laghachi si n'ugwu Gilead gbalaga. Ọgụ nnu ndị ikom 215 wee si na ndị Izrel laghachi, ma ọgụ nnu ndị ikom na nnu 5 fọdụrụ. Jehova wee sị Gidiọn, ndị Izrel bara ụba ruo ugbu a, mee ka ha rịdaruo mmiri ahụ. M ga-anwapụtakwara gị ha n'ebe ahụ. Ọ ga-erukwa na onye ọbụla m ga-asị, onye a ga-esoro gị jee, ọ bụ ya ga-esoro gị jee. Ma onye ọbụla m ga-asị gị, onye agaghị eso gị jee, ọ bụ onye ahụ na-agaghị eje. O wee mee ka ndị Izrel rịdaruo mmiri ahụ. Jehova wee sị Gidiọn, onye ọbụla nke ji ire ya ara mmiri dịka nkịta na-ara, onye ahụ ka ị ga-edo n'onwe gị iche. Onye ọbụla kwa nke na-eruru n'ikpere ya abụọ ịṅụ mmiri. Ọnụọgụgụ ndị na-ara mmiri n'itinye aka ha n'ọnụ ha dị ọgụ ndị ikom 15, ma ndị niile fọdụrụ n'ime ndị Izrel ruru n'ikpere ha ịṅụ mmiri. Jehova wee sị Gidiọn, ọ bụ ọgụ ndị ikom 15 ahụ ndị na-ara mmiri ka m ga-eji zọpụta udu, nyekwa Midian n'aka udu. Maka ndị Izrel niile laa onye ọbụla n'ebe nke ya. Ndị ahụ wee were ihe oriri ụzọ n'aka ha na opi ike ha. Ma o zilagara ndị ikom niile nke Izrel onye ọbụla n'ụlọ ikwu ya, ma ọgụ ndị ikom 15 ahụ ka o jidere. Ma ụlọikwu Midian dị n'okpuru ya n'ime ndagwurugwu ahụ. O ruo n'abalị ahụ na Jehova sịrị ya, bilie, rịda imegide ọma ụlọikwu ahụ, n'ihi na enyewo m ya n'aka gị. Ma ọ bụrụ na gị onwe gị atụ egwu ịrịda, gị na Pura bụ nwa okorobịa gị rịdaruo ọma ụlọikwu ahụ, ị ga-anụkwa ihe a na-ekwu. Emesịa, ga-emekwa ka aka gị abụọ dị ike ka ị wee rịda imegide ọmụma ụlọikwu ahụ. O wee rịda ya onwe ya na Pura bụ nwa okorobịa ya, ruo nsọtụ ndị chịrị ihe ikike agha dị n'ọgbọ ụlọikwu ahụ. Ma ndị Midian na ndị Amalek na ụmụ ihu anyanwụ niile na-amade n'ime ndagwurugwu ahụ dịka igurube na ụba. Ịgụta ọgụgụ adịghịkwa kamel ha, dịka aja nke dị n'ụsọ oke osimiri na ụba. Gidiọn wee bịa, ma lee, otu nwoke na-ezere ibe ya nrọ, sị, lee, arụrụ m ụlọ, ma lee, gburugburu achịcha ọka balị na-akpọrọ ebe a nọ ụlọikwu Midian. Ọ bịa ruo ụlọikwu tie ya, o wee daa. Achịcha ahụ wee mee ka o kpuo ihu ụlọikwu ahụ wee tọgbọ n'ala. Ibe ya wee zaa, sị, nke a abụghị ihe ọzọ ma ọ bụghị ịbụ agha Gidiọn nwa Joash bụ nwoke Izrel. Chineke dịwo Midian na ọmụma ụlọikwu ya niile n'aka ya. O ruo mgbe Gidiọn dụrụ ozize nrọ ahụ n'akụkụ isi ya, o wee laghachi n'ọmụma ụlọikwu Izrel, sị na ọ kpọrọ isi ala. O wee laghachi n'ọmụma ụlọikwu Izrel, sị, bilie elu, n'ihi na Jehova enyewo ọmụma ụlọikwu Midian n'aka unu. O wee kewaa ọgụ ndị ikom 15 ahụ n'ụsọ atọ. O tinye n'aka ha niile opi ike n'ite nke ihe na-adịghị n'ime ya n'ọwa n'etiti ite ahụ. Ọ sị ha, leenụ m anya, meekwanụ otu a. Ma lee, mgbe mụ onwe m na-aba na nsọtụ ọmụma ụlọikwu ha, ọ ga-erukwa na dịka m na-eme, otu aka unu ga-eme. Mgbe m fụrụ opi ike, mụ onwe m na ndị niile nke soro m, unu ga-afụkwa opi ike, ọbụla unu onwe unu gburugburu ọmụma ụlọikwu ahụ niile, sị, anyị dịrị Jehova, dịkwara Gidiọn. Gidiọn na ọgụ ndị ikom 5 ndị soro ya wee baa na nsọtụ ọmụma ụlọikwu na mmalite nche etiti abalị. Ọ bụ naanị mgbe ahụ ka ha guzoro ndị nche. Ha wee fụọ opi ike ha, tụpịakwa ite nke dị n'aka ha. Ụsụ atọ ahụ wee fụọ opi ike ha, tiwakwa ite ha, jide ọwa ha n'aka ekpe ha na opi ike ha n'aka nri ha ịfụ afụ. Ha wee tie mkpu sị, mma agha dịrị Jehova, dịkwara Gidiọn. Ha wee guzo nwoke ọbụla n'ọnọdụ ya gburugburu ọmụma ụlọikwu ahụ. Ọmụma ụlọikwu ahụ niile wee gbaa ọsọ. Ha wee tie mkpu gbalaga. Ha wee fụọ ọgụ opi ike 15 ahụ. Jehova wee mee ka mma agha nwoke ọbụla dị n'ahụ ibe ya na n'ahụ ọmụma ụlọikwu ahụ niile. Ọmụma ụlọikwu ahụ wee gbalaga ruo Beshita n'ụzọ Zerara, ruo ụzọ Ebe-Mehola n'akụkụ Tabat. Ndị ikom Izrel wee si Naftali na Asha na n'ime Manase niile kpọkọta onwe ha chọọ Midian n'azụ. Gidiọn wee ziga ndị ozi n'ugwu Ifrem niile, sị, ịnata na izute Midian, burunu ha ụzọ were mmiri ruo Bet-Bara bụ Jọdan. Ndị ikom niile nke Ifrem wee kpọkọta onwe ha were mmiri ahụ ruo Bet-Bara bụ Jọdan. Ha wee wudo
ndị isi abụọ nke Midia bụ Oreb na Zeb. Ha wee gbuo Oreb n'oke nkume Oreb, gbukwaa Zeb n'ebe nzọcha mkpụrụ vaịn nke Zeb, wee chụọ Midian. Ha wee wetara Gibiọn isi Oreb na Zeb n'ofe Jọdan.